away from the millions of people turn out if they celebrate victory, Mathias. Away from thousands of people. So that's na ha ndị omenala buzo okwu asị na ọnwụ even nni na mmanya Mathias ejigbugo nni na mmanya dọta ụlọ na physical gathering onye wu spiritual director onye wu eye open ụlọ onye na-emepe ụlọ anya onye mere ụlọ ofu eziokwu onye si na n'obodo ebe mmadụ na-anwụ anwụ kpọpụta ụlọ n'obodo ebe a na-abụ ndụ biri kaadị postuo wee gwa ụnụ n'onwe ụkọmụrụ ụnụ bịa ka e celebrate ya victory ya na ife olili ya adụ na ife ọṅụṅụ ya adụ still olili na ọṅụṅụ akpụtahụkwa ọnwụrụ na sọsọ ndị sịrị ndị niile anọ na Facebook na-agbụ ka nkịta inene lokeshọn ụfọdụ ha nọrọ Onitsha inene lokeshọn ụfọdụ ha nọrọ Obosi inene lokeshọn ụfọdụ ha nọrọ Anambra steeti ọnwụrụ na sọsọ ndị nọ na Anambra steeti ya na ndị Enugu steeti shut down ebe ahụ na-eme ọgbakọ anyị afụ ụzọ a na-afụchakwa n'isi egu na ana wee chọrọ ya n'elu ọyị nne m na-atụ mgbe ọ nọ ndụ nne m ya sị na ya afụcha nsị egu na ana wee chọrọ ya n'elu eho spiritual director ụnụ onye na-emepe ụnụ anya gwara ụnụ nọ na-celebrate victory ya let us assume that na Mathias welu tiketi eziokwu etu aka onye esi wee je tiketi ụnụ ụmụ ife ya na ife jelu heart attack BP ọka na sọfa tata enwezi good news. Let's assume that na-enwe good news ụnụ bịa today ka celebrate ya mana ọnwụrụ ndị niile akịta ọ na-efiru na n'otigbuo na n'omegbuo na ha n'ome na ha do useless onwere ndị look at Bishop Emeka Nwamkpa because Bishop Emeka Nwamkpa nọ na prison ka birthday ya lulu nwanne nya ka ọgụnụ members ya gokosiri ifusi ife bụ eji na prison ije celebrate birthday ya Bishop Emeka Nwamkpa wee uzie Mathias do free no bịanụ ka celebrate zie victory ya ọnụ na-anọrọ ọgụ na Facebook onwekwa onye n'ime ụlọ afọrọ ife afụkwarụ n'ime ebe ahụ so ndị agadi nwoke imi ya nwụrụ na ụmụ nwaanyị ji mkpa aga ọkwa ha ife afụrụ n'ime ebe a ịghọtago and even before ma gaa n'irukwu ife nchọrọ ikwu Jizọs kpọtụonu Chineke anyị igwe okedu Chineke Mathias na-etu igwe ife eji na Mathias si nọ mmadụ Chukwu ibe ya nọ mmadụ Chukwu ibe ya kele onye ozi Chineke ahụ Chineke akelu ya Mathias kwetara na onwere onye kele mmadụ eche na ha sị nọ reincarnation ka mmadụ na-eme apart from reincarnation eche na Mathias gwara anyị na nwoke na nwaanyị na-eme mmekọ enwe mmụọ mmadụ na ahịa eke mmadụ eke n'ọmụmụ ka a na-amụ mmadụ so kelụzi Chineke a ọ na-eti igwe eche na glory and otuto niile ewu mmadụ ka ọ ya ejere kelukwa ife o ji wee were otuto and glory niile a na-enyekwa Chineke ọzọ so o kwetara na-enwere ule a God do superior to human being onye ahụ etu igwe and ọ ma na igwe ahụ eturu ya na onye ahụ eze kacha eze kama ezebe Mathias ya na onye ahụ carry even a rep member maka ọ na-azụ Federal House of Rep because I was expecting ịma na Mathias ya na ndị olumba jelu ka ofu nde mana nke ha dụwa Mathias ya believe na nke ndị olumba jelu ka ofufe kama nọ na nyanwa do deceitful in his own ways ịghọtago so I just want to say ka m present ha ụnụ na ndị duru ndị kwadoro Mathias na ọ eje House of Rep ka iwe mmadụ na ife niile ahụ ọ na-akọ n'ụzọ ụwa n'ibe ha wukwasị ife ahụ ọ na-egosi ụlọ ndị bịara reflect họ the real and true figures nọ on the ground because ife ahụ ụfọdụ ndị ụmụ isi akpụ ndị otu ya si mkpọ wee bịa inye solidarity movement mgbe ọ na-abịazi ha ncha niile na ọ na-amụte ndị niile ahụ ha ncha niile abụghị qualified to vote in that particular primaries ịghọtago ife ahụ ndị okpo from mkpọ wee bịa ndị na-asọpọtụ ya na oluo na-arụrụ ana mana oluzie na reality ebe anyị asọ ka agụọ fiscal numbers anyị afụzi ha because ime na ụmụ isi akpụ niile ahụ kịtọrọ ọkpọ wee bịa ozu nwaanyị ụbọchị ahụ ha juru moto o ji abịa na-etinye ekele ebe ha ncha niile nọ kịta n'ime ha ọla ọhụrụ mma so ndị gathering Mathias ka efere ebe o nwere ife dị different gosiri na o nwere ife Mathias na-eme ya o nwere difference dị n'ife Mathias na-eme ya imagine na ndị niile ọnwụ ha ka ọ na-adụ nkwụkwa o debere ahụ na onwe ife nye na ha na-azọ n'ọnda ndị ọ na-normal service ekwuo na ife dị otu anyị eme ọ na ife dị otu anyị eme itu okwute okwu n'isi mmadụ ịghọtago ije na-abụ imeribughị mmadụ isi na imerigo Jizọs
Merida alum then represent Jesus and then no ka representative no wa. Meri godu ha no wa. Iwe chowazi meri oni ha afanya. Meri godu ni na afanya. Iwe chowazi ki meri oni ha afanya. Ndị na anụ n'ụwa karịrị n'ụwa physically and spiritually ha karịrị ha ya agbajighị aka elu ya imeri ha na ọrịpụtazi ise ebe ịkwụ ọtọ Jizọs sekwuru ana esi na defeat gị defeat go ndị nya defeat go ndị ahụ ọdụ ka ndị nọchiri anya ego nya ndị ahụ n'ogodo ọdụ ka ndị nya defeat godo ndị ahụ godo mmadụ ọdụ ka ha beat godo rekọdụ ndị ahụ oge beat go rekọdụ ndị ahụ touch go do the kind of lives and that touch go impact go do the life of people. It that's way impacting the life of people. When it comes to the society, when it comes to any level and class, go and that the same level. Then a whole remarkable day, duka today. No only do no gamako gakoto. If I will for you, go see them mother the crowd he can pull. Still, he wasn't able to pull any crowd. Ndo ge chegbo enilo kore gbanwe bata nchegbo na abazi ime ka mmadụ ju ọwụkwa the normal people. Ife ọkwa the same ndo ge na Mathias ji eji ife ebe niile ọwụkwa the normal people uke ife nọkwa n'ụlọ ụka kele ebe unu niile na-anọ na Facebook achọ unu na ya aka ọnụ kele ebe unu nwere people scattered all over Anambra State na social media na ọnụ na-aba ndị Mkpọ ndị Onitsha ndị Enugu ndị ya mmemit ekwusighị ekwuru ọbịa kele ebe unu niile nọ audio ọsọ ịda akọ ọnụ na Facebook agbago m unu na amamife na-eme so many of you ndị chọrọ iji opportunity na Mathias si ejezi n'ụka unu wee nwee ike m anyị ma akọwagoro m ụlọ ọfụma. It's not as if na ụna alike kazi Mathias or na believe ka in ideology Mathias, but Mathias is just the right tools. He is pursuing another thing. Your people also have another intention. So that is the situation where somebody people can use their enemy actually. Somebody can successfully use their enemy. Onya kana about a common enemy. A common enemy to somebody and another person. Or one of enemies they can unite just to get rid of you. Or even Mathias and Andala name. Not as if they can give up anything for him. Not as if they can sacrifice anything for him. They couldn't even come out to come and celebrate the so-called victory on a claim. Upon no Jimmy, so they are still nowhere to be found. Okay, was and Dagadi working and don't Agadi one in Yango. And then I be a Yeria cow and a Monego machine or Yego. Yeah, I'm also going. No moon is a moon if any. Go onye shi mara eziokwu mara ịchọ ha ịma ga gbasara ya just second ballon of touch on of into thousands and millions of people Jews were join thousands and millions of ndị omen abụzi eziokwu faithfuls it has way turn out in mass to come and celebrate the victory of Mathias and ekwugheri talk is cheap to gather people. If you say it's by arrange, if you say it's by it if you think it's easy, to get to capture the mind of people to always stand, believe. If you think it's easy, oh, that's why you money in the crusade 1 year habia before we know 1 year habia before we know 1 year habia. If those people have all out to them go now, he paid them for them to show up there. Higher motor blabia. You will not see them. Oh, no, how many voluntary? About a young woman who fools no fun, I don't know. But I'm not going to go by him off ya. In Ashum, but on Ashuli. The other go in Ashum, but on Ashuli, my roof with Mujaba. The other go.